N'ụbọchị 12 nke ọnwa 11 nke 2023, anyị bụ ndị Wawa TV jere na The Base Event Center ịnọnyere ndị Nollywood maka ihe ejije nke Nwaada Chinelo Enenchukwu mepụtalụ a na-akpọ Ifediche. O wee bụrụ na eji ohere a wee mepee ya bụ ihe ejije ndị oyibo na-akpọ movie premiere. Ka anyị ruru n'ebe ahụ, ọtụtụ ndị dị iche iche ndị na-eme ihe ejije juru n'ebe ahụ. Ọtụtụ ndị ụlọọrụ onyonyo na ndị ụlọọrụ igwe na-ekwu okwu bụ FM redio nọ n'ebe ahụ, ma ndị a na-akpọ creative mind ma ndị ọzọ niile juru n'ebe ahụ. O wee bụrụ ihe ọṅụ dịarụ ndị mmadụ tụmadị ndị Enugu steeti eji maka ọkpawawa wee mewe ihe ejije nke a na-akpọ Ifediche. Ya bụ nnukwu ihe ejije gosiri na ihe ọbụla nke ị na-eme ma tinye uchu na ya, na Chineke ga-esi na ya wee gọzie gị. Gosikwa ụmụ nwaanyị dị iche iche na ọ bụghị naanị ile ahụ ha ka ha ji aba uru, na ị na-eme ihe ị na-eme tinye ya uchu ma na-emesi ya ike ma kwụwa aka gị ọtọ ma tụkwasị Chineke obi, na Chineke ga-esi ebe mkpofu afịfịa bunie nwa ogbenye enu. Enwesikwa na ya wee kene Chineke maka ihe nke o butere na Enugu, maka na ọtụtụ oge ọ na-abụ naanị na Lagos na Abuja ka a na-eme movie premiere, mana nke a ebutere ya n'Enugu wee were ohere ahụ wee nye Chineke otuto n'ihi ya. Dịka ọ na-aga n'iru, ezigbo nwaada bụ Ifeoma Ajimobi eji Ifemelody wee malụ, ya na nwaada nke ya na ya kọwapụtalụ ihe ejije a dịka ihe nnegele anya ndị mmadụ ga-esi n'ime ya wee mụta ihe, tụmadị ụmụ nwaanyị na-eto eto. Ka ha kọwapụtasịrị nke a wee banye n'ikiri ya bụ ihe ejije n'uju. Ihe ejije a bụ ihe ejije nke esi na ya wee mụta ọtụtụ ihe. Ụfọdụ sikwa na ya wee nye Chineke otuto maka na Chineke na-esi ebe mkpofu afịfịa wee bụ n'iwe ogbenye enu. Ngwa neenụ ka ụmụ nwa si kirie ya bụ ihe ejije na The Base Event Center. Look my stay brief. Yes. Wow. Okay. This is just program for the festival. Ka a na-aga n'iru, ejikwa ọkpa na jigbowawa wee chee ndị mmadụ ọbịa na mmemme ejije a, iji wee gosi na akụkọ ihe gbasara Ifediche a abụrụ akụkọ aja mbene na akụkọ ihe mere eme ka eji wee mee ihe ejije nke a na-akpọ Ifediche. Dịka a na-aga n'iru, anyị gbalụ ọtụtụ ndị mmadụ ajụjụ ọnụ nke anyị bidoro na Obiora Agụ so mee ihe ejije a na-akpọ Ifediche. Geenụ ha ntị n'onu. Esenta ya n'ọba ihe eji mara anyị, ihe eji mara ndị Enugu ghọtago ọbawawa. So anyị mere ihe onyonyo anụ ka wee gosipụta ụwa, gosikwa ha si ada na enwe ihe eji wee malụ anyị nwabụ ndị Igbo mara anyị ọfụma and ọ bụrụ sọsọ anyị nwabụ ndị Igbo nwee ike enjoy ka Chukwu gosi ka ha na-enjoy this kind of special sweet delicacy ghọtago. So we're trying to, with this movie now, I make ụwa malụ that na anyị nọkwa and na anyị na-emesi ihe ike. That's it. Not just Ozono. I'm sure that even with this movie and before this movie, man docha wana ya si ka eje si Ozioma kita amaluchago. Ihe ma gwa ha na abụ continue na-ebu Ozioma niile anụ abụ ka anyị na-eli ihe eji mara anyị, ka anyị continue kwụsịkwali ụmụ anyị ka ọkawa agwa anụ anyị na-emepụta kịta dịgidela anyị ruo mgbe ebighị ebi maka na ezigbo nne. Afa m Chinelo a na-akpọzikwa m na na-etukwa m Ifediche. Igbo ka mụ na-eziokwu ebu unu mana onye nwere ụka ọ na-eme nye m esibe ike maka na ụwa gwa aka mma ha na nlọ
ụwa makakwa mma na nlọ ọnụkwanụ nlọ ịlọtara n'elu ụwa ka ihe ji wee bi ndụ gị Chukwu nyere gị n'aka egwu ọkwa ịmara ọcha dị n'Igbo na mụ bịara ka bịanụ agbaka n'Igbo niile o nwere ife anyị ji dị ebube ife anyị ji gbalụ mmanwụ ya bụ ife onye na-eme ya dị isi ike maka na nke onye na-eme ka efe eke bụ ya bụ ka ị mara amalụ na anụ jelu mba dịka a na-ekwu okwu mụ na-agba ala erike nwere nke o ji wee mee ọdụ ugwu jelu mba anụ uju ya mana ọkwara ndị ọzọ nyere ya n'ezi ọja adịla Igbo ka nnata maka ụmụ Igbo tụọ enu m ọja adịla anyị ekele gị ọ ndị Wawa TV Enugu na-ewetara ụnụ akụkọ a demen dejene deyono eyi